Ekenele gị. Kedu aha gị? Ụdanya Ụbagụ. Onye nne gị bụ? Okay. Kedu ebe ị na-alụ? Nke omenala ị na-eme. Ọ bụ alụsị ka ibu ka ọ bụ dibịa ka ị na-eme? Oke, alụsị ka ị na-eme. Oke, nwere ebe ọzọ ị na-alụ ka ọsọsọ alụsị ka ị na-eme? Oke, ị na-agwọ ya nya native doctor ka ịbụ dibịa na-evegwu alụsị. Alụsị a ọ bụ alụsị obodo ka ọ bụ alụsị nke aka gị? Oke, alụsị bido na ịgala. Oke, alụsị abụọ iji agwọ ndị ọya ka o nwere ebe ọzọ ọ na-alụ dị iche na-abụrụ ka ọ bụ nya ka iji agwọ ndị ọya? Ị na-etinye mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-agwọ ndị ọya ka ọsọsọ alụsị nwa? Oke, tiegwu alụsị na ya. O nwere ọya ndị abụ ị na-agwọ ihe etinyere alụsị na ọ bụrụ sọsọ mgbọrọgwụ na mkpa akwụkwọ kawa niile? Oke, nye ebe ị na-agwọ ọ bụ onye amụsị na-enye nsogbu ka o nwere anọdụ ọya ị na-agwọ? Ọ bụ ọ bara ulu. Oke, o nwere gọọmenti ọmakwala n'ịnọ? Oke, gọọmenti ma n'ịnọ. Oke, o nwere allegation enwere against you bụ mmụ arụ ọnwa gbulu mmadụ wee bele pas wee lee bas na va gbuchele mmadụ ahụ wee bịa na be gị wee gbaa ndụ na be ekwutere that they will not disclose it. Na va gbuchele mmadụ ahụ wee sị na va chọrọ ka onye ọbụla leak ye the information. Va chọrọ ka onye ọbụla kwutie n'ebe ndị ọzọ ya anụ na va mere ụdị alụ ahụ ba wee bịa na be gị wee bịa gba ndụ. Ọ bụ eziokwu ntụ? Eziokwu ọ bụ? Ịbalịwa mba ịbụrụdịwa mbụ n'ime chezili gbaa ndụ ka ịbachalịwa mba. Mana mgbe ị bịala ọ bụ ajụrụ gị sị gị ịbalịwa ndụ isikpa na ịbarụwa ndụ ikwetekwakọta na ịbalị ndụ? Oke, egwutoro gị mba ahụ mana kata mana ikwetezi na ịbalịwa ndụ sịbaba egwute nye oge ikwulu anyị n'ibe na mba abụọ agbachala ndụ ahụ kawa ya ekwute nye ịmalị na-alụ kawa mmele. O nwere onye kọọlụ na ngwe nne bịa libe gị bịa nwa alụsị na wee disclose ru na wee kwutere ihe ọjọọ ba mere? Nwere onye kọọlụ. Ọ dị mma bụ ebe a bụ imeri konsidi na alụsị bụ ibe kwesịrị iji na-abụ ibe eziokwu bụ alụsị bụ ibe eji mara alụsị bụ ikwu eziokwu. Nya kpatara na ndị omenala na-ekwu si na omenala bụ nya bụ ibe ndị Igbo bụ ụzọ wee mebe tupu ka wa abịaba. Kedu ebe kpatazili eji mezie alụ then believe na alụsị ya echekwa ndị abụ mere alụ bịala nwa alụsị na abịa gị kaba ya ehu utenye maka na alụsị kwesịrị imebe expose ịgbava enu? Kedu ka o ji ka alụsị abụ ji dịzi aga ka ọ dị proper bụ ụdị abụ iji gba ndụ ahụ? Na mistake abụ imeli ọ na-abụ ime mistake alụsị esolu gị mme ka i believe na mistake abụ imeli na alụsị emerie? Wezụrụ osolu gị mme nọ gị imeli nke ahụ then n'ime ụdị mistake abụ imeli a na wee gbara ndị abụ ndụ afta ka ha mechara ebe ọjọọ. O nwere ka alụsị ji epịa gị ọpịpịa maka ebe abụ imeli ka ọ na alụsị apịara gị ọpịpịa? Nwere obele nsogbu. Oke, o nwere allegation ọzọ ebutere kata ahụ nnụrụ a sị na o nwere onye inyiri na be gị nọ alụsị gị gbulie kata m batala aka nna anụ nke ahụ. Kedu ebe melenu? Onye nyere na be mba ya bụ Ejimowo Ụdasị. Ejimowo bịalị mgbe ọ ya anaghị ọ bụ na mgbochi ji enwesọghị ọya sọgide ọ dị ike nwesị aja na nwaanyị ka ọ kpe ekpere kpechizi ekpe ka mgbochi a nwepụ aka ka nwike zọte awụ ya bụ ezigbo ọbịa zụtara aza. Nwunye egbela agụ nne ya sokwu ya nọdụ na be m nnele nwanne ya so nọdụ na be m nwunye m na-ejekwa ozi na-ebi enyi. Ejimowo nwee nọdụ nwechi nwe m ọgụ ọkpecha ekpele ka nwepụ ya aka na arụ o kwere nkwa nya ya apụtala ewu ma nya dịcha mma. Ejimowo adịcha mma Ejimowo kpatara ewu ọ na jebe ọlụ mbara na ịtọ. Nwunye m nwee egwu nwunye Ejimowo maka na nya ya bụ nwanne nwee egwu ya sị ya ji agwụ Ejimowo ka ọ bịa ka onye nne nwaanyị ndị a n'otu aka ozi Ejimowo zite Ejimowo si ya nya si nwunye m nọdụ ka agụ ewu na agụ ewu gwa m ji egote ewu ka mgbu nkwe. Nwunye m bịa kọlụ m nsị ngị rapụ onwe mmeche nwee kpọ nnele nwanne nwee gwa nnele si ya ndị egwu ha na-eji ụta na nne nwaanyị aka ebe ọ dịchọrọ mma. Nnele o jere gwa ya Ejimowo balịa mba. Nwunye Ejimowo kwuru nke ekwuche Ejimowo balịa mba ntinye aka m ka mmadụ aka bezile basị ma Ejimowo na ya ele Ejimowo nnele o mere bịa kọlụ m kọta m ntị ha jụrụ
Malia mana asam na jela asam noi masih untuk ni abah ya kun orang abah lava ike bapa cie mai ike gua noi sisi bitelan non le ani rin majila kamu dia jalan kamu ya jila kamu kita jalan ya syarapi kan ini ya ngala na kan isi ka batam pakai nampak ya gitu no kamu Ase ne je biya tele enwe buti ndi be ji kwata buti waji keke trop buti na kan enwe nye ni ru alo sigi na ko pe okay na fo alo sigi okay obronge force lo ba no metan ko okay no wa bata nne lo nya ko nne lo bia okay kede izi nwere ike ịgwa mmụ ekolobịa ndị na-egbu mmadụ wele na-agwọ ọgwụ ego kedu ndụmọdụ nwere ike ịdụba aka madra ba madra onye jiri jeta na ya yo jeta okay na masakọtọ ọ bụ na emechara apụ gị na mmadụ wee meche bịa ọzọ na be gị ma ọ bụ na onye alụ ọlụ a na ma ogbu mmadụ sị gị gbaa ndụ ka ọ gbaa ndụ ka ya ekwutenye ihe mie onye je vetara nke mma ya wee gwetara wala won tala ngwa de ejeri